Hello, Bishop. How are you? Kekime? Okay, belanga before. No. Ibe bam. No. They will no. Ina asuli Igbo Chineke agbara. Abịabele m ebe a before, Bishop. Diga ọnwụrụ anwụ. Alụbeghị m di. Ga-eyi onye di aha. Ụta m dị ka isi m eyi di ahapụ. Adụkwa m mma nwaanyị o. Ị bịara interview. Achọrọ m ịlụ di. Ị bịara interview. Echere m ị bịara interview ịsaka ma n'ihu ka onye di ya nwụrụ anwụ. Ị bịara interview. Eya. Wee fon n'ala. Ị ma na ihe ọbụla anyị mere nga ịbara ihu akwụkwọ niile. Nsogbu adịrị udo dị. Wee fon n'ala gị bi n'ọtọ laadị. Okay. Chere kwere m sị na gị tọ n'ọkụrụ tres m hụ gị ọfụma. Okay. Laa azụ ọfụma. Ọ nọ. Si di gị anwụrụ. Alụbeghị m di, Bishop. Ee. Lewa anya na agwọ. Lege ikwere no kalipa moto. Ọ wetara Chukwu nyere m eleghị m ga-emekwanụ. Ya were fon. Okay. Ka ịhụrụ ebe m kwụsịrị isi gị. Ee. Aha m Nneka. Nneka onye. Obi nwanne. Iwu onye ebe Ụmụ Imo steeti. Ọlụ. ebe na ọlụ. Amụcha. Ebe na amụcha. Ụmụọma. Ebe na ụmụ. Ọgwụla ụmụ duru. Ọgwụla. Maka ịma na e nwere ụmụ dị ọgwụla. Ọkpụ nne ji abịa. Chere Chineke agbanwe. Ọgwụla. Ọkpụ nne ji ya sị ya. Ka ebe isi na-anọnyere anyị. UK. Gịnị ka ịrụ nga. Ome nọọsụ. Nọọsụ ara ka ọ nọọsụ ndị isi ere mma. Ndị isi dị mma. Nne gị na nna ha ka dị ndụ. Nna m dị ndụ. Nne m anwụọla. Nne gị ọnwụọla. Eya. Nsogbu adịghị. Nne gị. O ji ahụ obere ọrịa ọ yara ya anwụrụ. Ara ọgbagha nna gị. Mba. Nwanne mmadụ ma nwanne nna gị onye ara. Ụdịka ihe dị ụtọ adịghị. Kemgbe ị si na Naịjirịa ka ụmụ nwoke ole tara ala gị na Naịjirịa bifo gị ga mbụ. Enwebeghị. Mgbe ị nọ Naịjirịa nwe onye tara gị ala. Ọ dịpendụ onye ime ibe nwe ya tara m ọ na-atala m kemgbe m ji wụrụ agbọọ ka ọ na bifo m Kemgbe ị bịara. wụrụ agbọghọ atara gị. Ee, atala m. Gị bịa gị atụla m ọ dịpendụrụ ime echi. Mgbe ọ ka nghọta ihe ebe isi Dịpendụrụ. abịa. Bịara nga abịa na-agba m sị ọ dịpendụrụ m ogene kacha m ihu ka onye vediliti ya nwụrụla. Gị bịa gba m sị ọ dịpendụrụ. Bishọp akọwakwere m ọnụ nwa Chukwu kere ka m bụ ọwụ m kere onwe m. Nkọrọ gị ọnụ ugbu a. Ọ dịpendụrụ ọwụ ihe kwesịrị ịgwa m. Ịma ihe wa atala gị. Emeela nụ misteki nke ahụ mgbaghara m. Baịbụl sị mgbaghara adị mmehie aga adị. Baịbụl. Otele atara.
Mmadụ ole tara gị? Sọsọ mmadụ abụọ. Ana m eme ihe ụmụ nwoke anọ m ebu Bishọp ị ga-aghọta. Sọsọ mmadụ abụọ. Aha ndị tara gị bụ ndị ole? Emeka, Mhm. nkwa onye nke ọzọ. Emeka na onye Onye Buchi. eji okpu atara gị mgbe ha tara gị ka ọwụwa na proof ka ọwụ without. Ọwa okpu. Achọ mmadụ ibinye m ọya. Faịlụ ọ dị gị? Isi gịnị? Faịlụ ọ dị gị? Ntị osiri gị? Mba, faịlụ adịghị m. Ihe ọdịda o ji atọ gị? Enweghị ihe na-adọ m. Asị m ọ dị gị? Mba. Kemgbe ị nọ UK onye ọzọ tara gị? Ohere ọrụ ekwe dị m sef hụ ụzọ. Ị ji eyi pant? Ara gị osiri ike? Ara m osiri ike. Ara m ahụ m Ejụwa niile dị. gị ma ara gị osiri ike, ejụwakwa m ma ara gị osiri ike. Ara m esiri ike. Njụwa gị ma ara gị osiri ike, ejụwakwa m ma ara gị osiri ike. Ara gị osiri ike nwaanyị a. Ara m esiri ike Bishọp. Ahụ m niile dị soft ka mango. Excuse me. Ara rụ. Excuse me. Ị marala nri esi? Ahụ m chef. Ihe nwa aka na-eshi ite. Ị dị afọ ole? Adị m afọ 34. Ị ga-enye ele ụdị mkpu ị na-eti? Oh baby, oh baby. Ị hụrụ otu iyiri buta eji eku mmiri braget ikwụsọkụsi ime ga-etiri m oge. Genotype ọgọ? AA. Blood Blood group group ọgọ? B positive. Congrats. Nọ nọmba gị? 081. Kpọwa nọmba gị mụnwa na-ewu ya. Nwoke ọbụla hụrụ gị like ya akpọ gị ma ọ bụrụ onye nke ahụ ma ọ dị sịrọ ka e blọkọ ya. Ya na-ele ma akpọ nọmba mụ na be nọ. Eche m ị na-edotuni ya n'aka ahịa alụgo ọgwụ. Kpọwa nọmba gị Chineke agbara ọkụ ọ ga-ịba na YouTube. Hey, ọ dịkwa egwu. 07764. Bishọp aghọta m anya nke ilege m elewere m odika anya enwekwana mgbe m ji nupụrụ gị isi n'ihe niile ejuga m ele otu si dewe ọnụ ọgwụrụ chifu imo nwanne m nwoke ọnụ ya ọdịla akpa biko Ọmụ ka e bịara nke a ma ọwụ gị bishọp gị ka m kwu gị anya m legele anya m legele mere ya n'ụlọ gị. ihe niile ị nọ na-ajụ m ihe mana asa gị n'obi ọcha tọtụdawa na wo gosi gị na awụ m ezigbo mmadụ ịchọ ka m were ndụ dụwa gị ọnụ gị ahụ shi nga ya pụọ eledị ihe ọwụ dị sef Ọmụ ka emegara anyị. agwaga m gị Stretch mark ha fara na ụkwụ ọ ga-eji abịa gị ya bịa ụmụ nwoke ugbu a ha laikiri ya ụmụ nwoke ugbu a laikiri ị ga-atọ n'aka ji ndị mmadụ ọghashigo ntọ ọghashigo ama ewere ndụdụ shikpa werekwa ndụdụ ụkwụ nwere kpa. Hello? Onye fọkụnaiza ga-elo gị. Hello? Let me go upstairs. Oh, what? A plate of shaman Hi, Bishop. Good afternoon. take off and it's about it. Good afternoon, Bishop.
Like I didn't get that because you got going up for them here. Upon also say cacket. One also say cacket. Sorry, anyway, sorry. The man is ready for the interview. Came out to them here. I found that nonsense watching from you. I'm ready, sorry, anyway. Okay, man, how I make a gag up and you have what do. Yes, sir. Nga de room again. Yes, sir. But if follow get the one I gave you the last one. Turn no. As in get turn no okay. Turn no this year. They go she each and then they will be buried. Again, no hotel. Bo, that's my house. That's your house. Now that's your house. What for tea hoogie? If we tea hoogie, they go she each a crook. What for academy get work I go from the long house. What put on you hoogie, mama? Call the block here. Tell your problem. Okay. Sorry. What I can look at a bug. Aha, Rosie. aha, aha. I'm Rosie. What put in hoogie rose? Rose Wahan, guess you Rosie. Rose Wahan. Yeah. She get a bag of it, like that with English for matter. Rose Wahan, that's your house. Yeah. And all Yes. what I would dig in the need. What I can look at we who can get Okay. out of this place. Of this place. We are serious. Ramadan. Nonsense. Bishop Ndewo. Mommy. Mommy. Oh, I'm going to Bishop. Mommy. Bishop, good afternoon. But I'm going to have my TV. Agbanyego m ya. Come on, how I make it back up and you have what? Yes, Bishop. Eh? Ama m Bishop. You got a room again. Gaa n'iru. Where a phone get the one I like last. Okay. Hey, we are not about your TV. Hey, we are not about your TV. Christian mother. Okay, Bishop. I think it's the way phone looking at my other television.
Okay. On you go. Abala ya bi buru m oge o. Abala ya bi buru m oge. Ka o fọdụ gị n'ala gị la azụ. Bishop. Zewi ya n'ala ebe m ga-ahụ ụkwụ gị. Zewi ya n'ala. Bishop, ọ gbaji m ụkwụ o. Ịgbajiri ụkwụ nwoke ọ ga-ehụ ya bifo ya mara ma ọ ga-elu gị. Tọnụ a. Asị gị tọnụ Christian mother tọnụ. Ele nga ịgbajiri ụkwụ. N'ọkpaka. Adara m ada on Monday mmiri zo na step. Aha gị. Chiwendo. Chinwendu onye. Destiny. Nọ n'otu nga. Nọ n'otu nga. Oh, Bishop. O dewere ihu ka pompashọn. Aha nna gị. Ejiofor biri. Iwe onye ebe wepụta ihu gị kọnsentreti ebe a. Ahụ bụ onye Anambra. Ebe na Anambra. Nnewi. Ebe na Nnewi. Otolo. Ebe na Otolo. Obi ụnọ. Ebe na Obi ụlọ. Udude. Ịdị afọ ole? Adị m 23 years. Nne gị na nna gị ha makwasị ịchara ji. Sọsọ nne m nne. Ọ nọ ebe ahụ. Mba. Yipụ datin iyi wepụ bluetooth ahụ imewele eko. Wepụ ya. Keri ya. Wela ihu gị azụ ma ahụ gị ọfụma. Wela ihu gị azụ. Nọrọ otu ahụ. Nọrọ otu ahụ. Papa Nkolo. Onye nwe wedin picha anọ niile ọ gị? Mba. Ọ nke tọrọ m. Nwanne m nwoke. Ị mụọla nwa n'ụlọ? Mba. Faịlụ ọ dị gị? Mba. Atawa gị ji agba shịkọ shịkọ. Otele goji esu isu. Mba o. Ọnụ goji esu isu. Mba o. Ma ahụ eze gị. Ma ahụ eze gị. Mmadụ ole tarala gị? Mmadụ atọ. Aha ha. Kelechukwu. Ọ dị n'aka na Samuel. Atọ m ọchị ahụ n'ọnụ gị. Atọ m data ọchị ahụ n'ọnụ gị. Okay. Oh, Bishop. Can you see life you put on everywhere? Ele nga ha na-ana. Bishop, what's up you? Ha na-anọ n'ụlọ ata m. Ele onye na ọ dị ka nwere ihe megu na abụọ n'isi. Onye dị ihe ahụ? Ọgọ m nwanyị. Ọgọ gị nwanyị ịnọ na di. Anọ m na di. Ọ nwunye nwanne m nwoke mụrụ nwa. Ọgọ m nwanyị bịara ọmụgwọ. Mma nwunye nwanne gị nwoke. Adanne nwunye nwanne m nwoke. Onye bịara ọmụgwọ. Ọ sị na ọ laikiri.
See, I love you. Yeah, Bishop, what's up? Ọ na-efolo. Francis Best, family aspect, one of the got to get them. No, so you know that. I like Ronya. I got one very long mobile. But I'm a long mobile. Who's them online? I tell them. Make your din cutting 14.5. Good afternoon. Say Karemi din Sule da aka irin No, su. Boge Biaga. Eh? Abadu kan say na No, Boge 1, Biaga. 2. Ko ne kawai ya riga cikin I'm kuɗin fa. mature di. No, Boge Bianga. We him for it. No, Boge Bianga. Yes, oh. Eweli will work. I'm not. Yeah, all my first time. I have one hour Ah, sign. Then I know that. So I need na emega again for Oh, ya. one them why I know who sir. all right. Na go one hour sign. Mbam nam sure Imo State. I have some of the bar. Now they don't touch you now. They just I where I bet see. keep quiet. My husband. Sorry. You got the local. Okay, man, how library and got game. How do you have for do? Yes, sir. Where they phone to when I like last. Okay. Good morning. Otele Rossana. Aslam get on. Not Chile Cabago. No, pro front. Otele Rossana. They are telling you who told the code you. Tanwa. Le wanya front. Can they let my hand have you? Otele Rossana. He kept working to get work. Ero yaro. Eh? Ero yaro. Mba, all natural. Heji am mom. Tanu kodu. Well reverse. Whereas Obia. Delilah Igbo mmadụ dum. Were fonu Okay. ebe ịpụ ozi otele ele ihe mere n'ilubeji. To, amakwa mo. Ịma Amam. gịnị vụrụ ihe otu a wụfura Mba, oh him vu n'obi. Onwero. gịnị vụrụ otele gị otu a gị sọ ihe ivu n'obi nwere ihe ivu n'obi. Okay, amakwa m ihe ọta ahụ ka eshi mụọ m. Aha ahụ Amarachi, Amarachi onye gịnị ka nwa? aha nna ahụ Chineke akpọghị ọkụ gị sị gịnị ka nwa. Aha nna m gịnị ka nwa? Otele oshi na famili nna gị ka ọ famili nne gị. Ọ family nne m, anyị niile bụcha nga ahụ. Famili of nga ndị nwe otele. Ị lụọla di Mba, ị mụọla nwa ee, ma amụọla m nwa. retired single mother. Achọm that touch from you here. Nwa achaga Ndo. nna m amụ mma na-etere ete. Achọm that touch here. Nna m amụ kaba dị gbara gị. Achọm that touch here. Ndo Bishop. He chago ụtọ ọwụ karo white. Mba, anyị mete mmanụ ọkwa Vaseline na ihe a. Ịchọ ka m ji gị ka m jie gị. Chaga pepe Anyị pepe mete were mmanụ. spray white ebe adị isi. Eweliwe biko. Achaga nnọọ ka onye ọrịa ga-apụlo. Eweliwe. Ede afọ ole Anọ m 27. nne gị na nna gị ha dị ndụ. Mee, mma m dị ndụ, mpa m dị ndụ. Iwe onye Ahụ m onye Imo. ebe n'Imo Ọlụ. ebe na ọlụ. Ama Igbo, Ụmụdudu Chioma. Ara amaga nne gị na nna gị. Mba, Enwere onye ara nọ na-esi nne gị ma ọ nna gị. mba.
Mmadụ ole tarala gị? mmadụ ise. Aha ha. Ofu John, nke Na-eme ọzọ akwụkwọ. Emeka. John ofu, Emeka abụọ, Chus atọ, Adamu anọ, Otele then Rossana. Emeka. Chere Chineke agba gị ọkụ. Adamu tara gị. Eweliwe Bishop, I come that eweliwe. nonsense. Our Adamu tara gị. Ewa aha ya Adamu. So Adamu mụta tara gị na gị were otele a dị pịghị onye Igbo. I Eweliwe come that Bishop, nonsense. eweliwe. Eleche wee weli iwe. Eweliwe biko, eweliwe. Onye nsụ ya tara gị gị bịa nga bịa chụọ eji. Ele ihe ijikwe na alụ di. Eweliwe biko. Oh, one time, I made it 2 times. Also, full bodo ka anyị mere. Unu mere ofu ugbo. Ebere ya ugwu. Ebere ya, ahụrụ m ihe ya, ibere ya ugwu. Jee were otele gị fee ya Adamu. Eweliwe Bishop. Ọ ga-abụ onye Igbo bịa ekwu ugwu isi gị na otele adawa kai minini. Kai minini. Eweliwe. Maybe I got there about some well iwe. Let him never do. Otele time. Time. Gele ka ị na-arụ. Ana m ere ahịa, ana m ere ma akwa, ihe ana m ere akwa, ncha, organic ncha. Ana m eme ihe niile, ana m ere. Yes, m na-etegha ha mmanụ ebe ị na-akwa ire gị organic ncha. Yes, m na-etegha ha mmanụ. Ncha ka m na-eyuzu, ana m ete mmanụ. Ma aka gị ụta. Ana m ete mmanụ. Iji aṅụ amụ. Aṅụtụbeghị m mbụ, but m lụọ di m ma aṅụ nke di m. Mmadụ 5 akụja asacha gị otele gbe amụ ịṅụrụ ha. Mepee zero. Akwụkwọ oji adọ gị. Mba. Ọrịa nkịta ọdọ gị. Mba. Ọrịa amụ nke. Mba. Ara gosiri ike. Yes, ọ ka guzo eguzo. Ara gosiri ike. Gwala anya ebe ị nwere ara siri ike. After this interview, get go log and make a lab ara. I'm so gonna. Isi ga-eme m lab ara. Ọwụ m ga-eme gị Chineke agba gị ọkụ m na-abịa ime gị lab ara. Ara Adamu nwụrụ gị sị m bịa mee gị lab ara. Asị m gị after this interview, get go log and make a lab ara. Chineke agba gị ọkụ. Okay. Onye ọrụ Eweliwe. ya siri ike. Eweliwe ndo. Ọla nga ha anaghị esi ike ọla. Nwaanyị ọ na-aga esi ike. Nwaanyị ọ na-aga esi ike. O nwere ka onye kpụwa blọk atala ya. Nga achapụ mmiri na akwa m. Chere Chineke agba gị ọkụ ebe Adamu tara gị gasị mba. Ara siri ike. Ụmụnne gị ọdị ọla? Mmadụ ịtọ, ụmụ nwaanyị abụọ, ofu nwoke. Ị gala n'ụlọ nwoke mbụ zuru boxers ma ọ wuo ego? Mba. Ị ji aṅụ shisha ma ọ gụf? Mba, ana m aṅụ. Ị ma nri echi? Yes, very well. N'obodo ị nọ n'ime ya na? Anọ m Nasarawa steeti. Ego enyo ele odi mkpu ị na-eti? Isi gịnị? Ego enyo ma ata ma ga ele odi mkpu ị na-eti? Amakwa m eti otiti o. Iwe ndị mkpu gị esi makwa eti otiti. Ewo, tagbuo m o, gbuo m o, ewo, nna m baa n'ime, ngwa tinye ihe gị, ewo, tagbuo m o, ngwa wofu, anyịwala, amakwa m eti etiti. Ya anyị itigere Adamu. I chop that touch from you here. Ị mara na isi maka this interview she have. Ndo eweliwe. Iti ga-ewo tagbuo gị kemgbe ha tagbutele gị lokwu ụgwọ isi gị.
ọhịa itinye ọhịa pụtara were itinye ewu tagbuo ha tagbuo ewefu etinye Eweliwe. that thought here from that thought here damn you ranga takoshigre beze Eweliwe. lekpochitewe ihu covid ranga itinye ewu tagbuo a na-atakwa n'ọrụ ọhịa ara ji chicha anyị ike Eweliwe. genotype ọghọ Blood group m O positive, genotype m AA. Enwere m ezigbote ihe kere blood. chineke agbaghị ọkụ na mama Ndo. ọbara nkịta ka izu ewu tagbuo ranga agwa ma enwere ezigbo blọd Eweliwe. kere qs taa onye lụzuru ọbara afọ ọgụsị agba ego ọbara dị n'ime ya masị onye ahụ ga-edecha ewu tagbuo atagbuo na ihe ọ chara nnọọ onye mmanụ granọt ọya lọwụrụ kpọọ nọmba gị 090 kpọwa nọmba gị ọmụ na-ewu ya chineke agbaghị ọkụ 09028443308. Otele Adam bịara nga enyeghị Eweliwe sa. ọsọkwa ga-ada m kpọọ gị na fon gị pik ekọ Ogan Bishop. akwa ebela nga mbụ Ekele gị sir. akwa ebela nga mbụ Ya bụ ibutu m netwọk. m buturu gị netwọk emere m gị ntazụ jesi m buturu gị Emere m interview sir. ebe isi na-anọnyere anyị Abuja. ewe fonu gị nara dibia tọla azụ Okay. wepụ aka n'akpa bịara emere m aka ichara ndị a na-akpa ahụ emere m aka n'akpa were fọnụ gị bịara nga bụ etinye m aka n'akpa aha ha Akụsinachi. akwụsịnachi onye Prosper. ịdị afọ ole 26. nne gị na nna gị ha ka dị ndụ Yes sir. ebe isi na-anọnyere anyị Abuja. iji aṅụ jus Oh no. iji agba ncha No. ara ọgbaala gị mbụ Mba. gịnị ka ị na-arụ M na-azụ ahịa. ahịa gịnị ka ị zụga gị si ị na-azụ ahịa Ahịa etanọl. ọwa ahịa ịzụwa onwere onye ara nọ na-esi na ahụ na nne gị No. ị gaala nga mbụ No. onwe onye ebee Onye Enugu steeti. ebee na Enugu Nsụka. ebee na Nsụka Edem. ebee na Idem Akpa Edem. ụmụ nwaanyị ole ka ị tarala Ịtọ. iji aga n'ụlọ akwụla Ise. iji aga n'ụlọ akwụla Ụdịrịka ya adọrọ. genotype gị AA. blood group gị A positive.
Again, you know the village. I didn't make it one more. Congrats. Call number. 091 62 14 44495. Bishop the Bishop, Kekime. Odogu Parara. Bishop, what's up? Hey, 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 hey. I told that. I told that to she is ever. Sorry, sir. You were when Tom I that to she is ever. If you hear Munishi, I come and hear I mean, I get body have what. Yes, sir. Where I phone I have the one and I give you your last. Erialore asungumbo. Sir? Erialore asungu. Mbao. Tono. Otele Rossana. Eseria bori asungu. Tono chile kama kule waya ni huyo tono. Eseria bori asungumbo. Mba. Jiri me kweno tele giji yo tele wogeto na ano. Apo kwa ni heka akene. Apo kwa ni heka akene. Awe gure wike branga bi gurum. Ya were phone. Otele wogeto. Otele yiri otele wogeto. Ewa ya be. Wapaka no ano mtiyu. Wapaka na tiyu. I'm more Enugu State. Ebe na Enugu. Nsukka. Ebe na Nsukka. Edem. Ebe na Edem. Akpa. Ebe na Akpa. Akpa Mgbada. Ide afọ ole 30 years. kpụpụ ihe ahụ ịkpụ n'ọnụ onye ọnụ uche ịta ya si ngọm chantị kpụpụ ihe ahụ ịkpụ n'ọnụ Sorry, sir. pra nga atagara m cham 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 gbapụ aka na ntị ekpo dewere ihu ka egbe na-evu amụ nne gị na nna gị ha dị ndụ Yeah, ka ebe isi na-anọnyere anyị I'm Canada. gịnị ka ị na-arụ na Canada I'm a dental nurse. ị ga-efu eze Mm-hmm. ọwụ Igbo ka m sụga gị ya ị ga-ekwu ya n'Igbo Chineke agba gị ọkụ ọwụ Igbo ka m sụga nga Abụ m Dr. Eze. Nurse Eze, sorry. arọ dị nne gị na nna gị Mba. arọ agbaala gị mbụ Mba. ị ji agba akwụla Mba. mmadụ ole kụpịarala gị Ofu. kemgbe ị pụtara ụwa otu onye kụpịarala gị Mm-hmm.
Ahụ onye ọwụ gịnị? MC Bishop. Ese gịnị mere? Ki na abaru m mba. Negodo ị na-abaru m mba. Ki na abaru m mba. Igbo ọbụla ị nọ n'ime moto, ị nwere ụlọ. Bịa Otele Rossana. imeghe kọl. Otele Rossana. Damn you. Negodo ị na-abaru m mba. Ki na-abaru m mba for. Popia damn you. Anọ m ebe a nwa dibịa abịa nyaa ịgbapụ ọsọ. Na ị na-abaru m mba. Damn you, Jare. Imeghe kọl ka Damn ọwụ mụ. you. If you block me, if you block me, I'm gonna get at this app. No block me, no trial. Damn you. Enokwa. Otele Rossana dikage. Chana ayom na ka na abaru mba. Nsikambia kenegi, Odogwu Bishop, nsikambia kenegi. Ibere nga megara m anya Asigi tieru mo amaricha live go kan clear yo buru ya ime tie ebe a. Ekwoye nka. Otele Rossana dikage. Oh blessing. Oh mwa. Gbega kamera gị ọgbọ ka ilechara anya bịa Hey, camera asigira m na-achọ di. Otele Rossana dikage. Damn you, Gary. Damn you. Mgbe ọ bụla ị nọ na moto inwe hụ ụlọ ka anyị fụ ụlọ gị na-ajụ na ala dị na-abụ unu ịnụgokwa nwaanyị end their life ka anyị rọtụ aside onye ezi ushi. Ị anyị fụghị ga-atagide end their tingọm life ka ịga anyị rọtụ hapụ. aside Ị onye ga-atagide eberima tingọm. damn Ị you ga-atagide nwoke tingọm ịga damn you I saw Bịara nga akụga m ọnụ ụlọ. Ịbịara nga akụga m ọnụ ụlọ na m hire na moto. Ya bịa nọrọta ka ezigbo mmadụ mechesọ mmadụ ka m meghe ntabi. Mechesọ mmadụ ka m meghe ntabi amakwana m sọ ọwa agwọ. Snake in the monkey shadow. Ị ga-anọ na nrọ abino chabarala anya nọ 55 akọ gị aka ntị. Ma o meghe taa ịhụ m masa aha m awụ bụ bishọp. Ị ga-anọ na nrọ abino chabara n'anya na na-ahụ tịkọma mgbe ọ gafere eji ahụ ụzọ n'ụlọ ha. Ewere aka tụsụwasata gotele ice. Ịkụga m ọnụ ụlọ. Unu niile nọ na comment section hia na-ata gị hụ that girl sị ya dị m ha. Chineke m lewe unu. Chineke m lewe unu. Na-enwe ike ịta gị that girl sị ya dị m ha. Ka ihe ọwụ tag ha tagara ala. Ihe ya n'olu awụ dọkịta na ala ka ọwụ tagata. Enyi ha klin ọnụ gị ahụ ihe n'ọnụ bịa mere. Klin ọnụ gị ahụ. Teghe lipstik. Ekpochi yicha ndị akpụga Patrik. Enyi jere anụ na slọta. Mba. Gịnị wu nọ? Ijere anụ na slọta iri ndị na-egbu nnama. Ijere anụ na slọta. Mba. Adamela anụ. Dele anụ. Ah. Gịnị nọ gị n'aka ahụ? Watch. Gịnị nọ gị n'aka otu a kịsị watch? Yeah, ring. Ya gbajicha ya n'aka. Mgbanaka. Elube nwaanyị gị ga zụrụ ring, zụrụ necklace, wecha n'olu gị. Tara ga zụrụ ring, yicha ndị erigbu anụ na slọta. Tara nga ịgba watch, ịgba ring, ịgba necklace. Ihe anya mere ya, mpere. Were fọnụ tewe n'ala bili ọtọ la azụ. Asị ndị tọ nọ this boy. Nwa yiri ndị egbu anụ, asị ndị tọ nọ. La azụ. Mba.
ke no kwado ngaje no no egbo onwe ọkụ ele nge no we be Yeah, shop. ele he na wapa kalapa wa bigo wapa kalapa le he ro ha I'm an electrical engineer. Work with Barbing Saloon. Never not issue. kene we leta ejira ije mechi ọkụ kese we leta ekore akụ Mba, I have my D card. I have my D ekore card. Yeah, hold on. akụ ekore akụ That I go now. I'm just thinking now. I have my D card. azụ na egara school na electric engineer azụ na egara school ni aga I got school. I got school. I got school my ebe MTN. ebe egara I got school my MTN. ya were phone gị egara school gụcha gụta electrical engineering ọ gị ka m jụrụ ajụjụ pus ọ gịwa ka m jụrụ ajụjụ I got school. egara school gụchazie gị fụta nweta eletrik nyawa chen n'olu gbegharị ngara aka gị niile ịdafụ ole I'm 28 years old. eti ezimarala ihe a na-akpọ nwaanyị I'm a long one. marala ihe a na-akpọ nwaanyị gịnị nwe nwaanyị ilega anya na slip gịnị nwe nwaanyị ịbịara ịlụ nwaanyị gịnị nwe nwaanyị Why boy? Na the okay. nwaanyị nwe onye You know the okay now. nwaanyị nwe onye na-anọdebe nwoke Oh, why na one na. Oh, that's why I'm a one. ọ ihe ghọtara ọwụ nwaanyị mpaga ogbola anụ na slọta mbụ Mba, 38 years iwu only son abụ m second son. ọpara nne gị ọlụọla nwaanyị okay gị ya nwa lụrụ nwaanyị at what age Ọnụ nwanyị na 30 years old ya. Na ahọ 30. okay ele ebe ibi na gị na mpa gị na mma gị ha dị akwa ya Mba, ele ebe ibi Sọmwabi. Ebi m na Port Harcourt. two rooms ka ọ bụ self-contained ka ọ flat Self-contained. ọka m kpọrọ nwa Igbo pụọ ege akwa ya mmeghe ntafe ịchọta nwaanyị akwa ya Sa? ese m saa onye slọta Mba, onye ewe n'iwe. slọta m na-awụ m saa Ewe n'iwe. ese ga m saa Ewe n'iwe. onye slọta aha gị Aha m bụ Ifeanyi Godwin Okafor. iwu onye ebe Abụ m onye Enugu steeti. ebe n'Enugu Eziagụ. wepakara foto gị ihicha tatịma na-asị ji ndị mmadụ arụ ụlọ ọmpaghị dị ha Mba, ebe na-ezi akụ obele agụ mana nne gị na nna gị arụ dị ha arụ dị ya. arụ dị ha jesa ahụ dị ya arụ gbara ha mbụ Eyi. oke Mba, ala agbabeghị. ọ dị ka ahụ adịghị ewebiele gị chen a enyere n'ụlọ ọ dị ka ahụ ihe ọwụ chen enyi Anụrụ m ihe ikwuru ọfụma. Anụrụ m ihe ikwu. bịa nso mpaghara ahụ adịghị ya mpaghara dị ya onye akwụkwọ nọ n'ụlọ unu Mba, iji aṅụ guf mba, iji aṅụ shisha mba, iji agba klọb mba, ị gaala nga mbụ mba, enwere onye afọ saburule n'ụlọ unu mba, onwe onye agụrụ gburule n'ụlọ unu
Mba webe. Pago jazz egwu ka m mere Sunday egwu. Pago jazz egwu. Mba adafia. Pago jazz egwu. This might not help. Ama ni na-ekwu. Nna na ị na-ekwu. Pago jazz egwu. Mba ọ dafe elu. Onye nwekwana Mba. Ọ n'ụzọ ebe a. akwa ajụrụ m gị si n'iji egbu anụ na slọta. Ewu abịa na-ebe nke edere ntasụ nwa mkpi for Mba. that matter. Ajụrụ m gị ajụrụ m gị ma iji egbu anụ na slọta ewu abịa nga na-ebe ya wụrụ nwa mkpi for that matter this boy. Ije ekwuru m eziokwu Ọ ya. n'ụzọ ebe. Eziokwu ka gosi gị n'ụzọ. Ya n'ụzọ. Ya wụrụ ugbo m jụrụ aga ajụjụ ego a na-akpọkịshị ya na-akpọkịshị bikọs ọ masịrị iji na irisi egburu ehe ewu. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Abụọ. Aha ha Chinemere na Esther. ị ga-eji kọndọm ata? Ee. Ego enye elu dị mkpu ị na-eti. Ada m eti mkpu. Genotype gị, Ee. blood group gị, Blood group m. ejụga m ọmụ awụ mpa gị. Mba ajụwa m ajụghị blood group gị bịa nga ajụlagụ m blood group gị. Ọmụ mụrụ gị. Blood group elu. Emjụwa gị blood group gị bịa nga akpọkịsị anya onye na sin ajụ m blood group m. Ndo. Ndo nke gị C Chineke amara positive. gị abụọ. Tara nga ajụga m blood group m. Mba ọmụnwụ mpa gị ịhụ na nta ga-adị iru nye gị ọbara. Bishop, good afternoon. Ịbịala nga mbụ. But voice him na-eme echo that time. Ebe m gị ntabi. Mba. Aya achọ m ọchị n'ọnụ gị ana ihe m chọrọ wa asụsụ Igbo n'ọnụ gị ana ị mara na igwuji egwuregwu ebe a ka ebe agbara ewe fonu na ala gị biri ọtọ n'azụ ka ị mana ihe ọbụla anyị mere ebe a ga-abanye nwa akwụkwọ. Yes, sir. Achọrọ m egwu ahụ nkụ ga dị a were fonu dewe n'ala gị biri ọtọ n'azụ. Tọnụ nkịta ọtala gị n'iche mbụ. Sir? Nkịta ọtala gị n'iche mbụ. Mba. Were fonu gị. Nọọsụ nke gị nọọsụ amụrụ amụ ka a gara n'ụlọ akwụkwọ. Ọ ka amụrụ amụ. Wepụ aka na ntị. From that thought, you know, man, God, this serious. Yeah, get back to here. Wow. Hello. Amarachi. Amarachi onye. Amarachi Duru. Why ebe? Imo State. Ebe n'Imo. Eyi member nọ. Ebe n'Imo member nọ. Ụmụnụmụ. Ebe n'Ụmụnụmụ.
Umuosha. Ịdị afọ ole? 27. Ị mụọla nwa n'ụlọ? Ofu nwa. Ị lụọla di? Mba. Nwa gị ọ nwa nwoke ka nwa nwaanyị? Nwa nwaanyị. Onye mụrụ nwa ele ihe wụ mere o ji ọchọ ịlụ gị? Enwe. Kedu isi na-anọnyere anyị? Sa? Kedu isi na-anọnyere anyị? Abia steeti. Ebe na-abịa? Osisi ọma ngwa. Nne gị maka nna gị adị ndụ? Mma m dị ndụ but mpa m anwụọla. Nna gị ọnwụọla? Nna? Yes, sir. Gịnị gburu Thank nna you. gị? All poison. Ewu. Sa? Ele mgbe nyere nna gị poison? Ọkwa ndị ụlọ anyị ndị anya ụfụ. Ewu. Ọ gara aga iri nri etiri ya na nri ya erie nwụọ. Ọka Ndonna famili adịrị ogologo, ọnwụ adịrị ogologo. Nne gị alụgharịrị di? Mba. Ụmụnne gị ọ dị ole? Sa? Ụmụnne gị ọ dị ole? 3. Enwere ara nọ n'ụlọ unu ma ọ sa ma anyị saje mmadụ? No, sir. Mmadụ ole tarala gị? Mmadụ 3, sir. Aha ha. Bụ onye a wepụ isi di a. Wepụ isi. I come that touch it for you here. Aha ndị tara gị? Chigozie. Amechi. Chinecherem. Sa? Iji aṅụ amụ? Mba. Iji akpụ ajị Otele? Moto. Ara ọgbala gị mbụ? Mba. Nwoke ọgbala gị akantị mbụ? Mba. Ị ga-anọgide eje mfe ya? Sa? Ị ga-efe efe? Mam na-eme gịnị? Ị na-efe efe? Banụ n'ime. Mba, anụ m efenti. Anụ m efenti. Achọ m data ọchịchị a. Ị ma nri echi? Yes, ama mmiri echi wewe. Ị ga-enye load mkpu ile echi? Oh, baby. I'm coming. Genotype ọha? AA. Blood group ọha? O positive. Congrats. Kpọọ nọmba gị. 081 43 57 96 52. Give me a minute. I'm trying to get this on. Okay. Hi. Hi. Yeah, you. Hi. How are you? Hi.
Yes. Hi, how are you? You make a call. I'm talking to you. Oh, onye Igbo ka ewu. Of course. Onyo Then blaga Ibra. suchi. Onyo blaga suchibo. Ya so Igbo Chineke agbago kebra nge mege ha yo kpu nne agbabadaji. Unu were ha for that side. I'm gonna be So Igbo Nachagandi. Chineke agbago ko. I'm gonna be Nachagandi. Then Did I Ibra tell nga you? ti megere. Did I tell you that? Nwa Hey, yiri did I rot tell you wila that? Ibra nga ti megere. You're lying. I'm very beautiful. Did I tell you Nachagandi? Amu ki se photo. Listen, oh, sorry, that was a mistake. Why would I Amu snap ki se photo. you? That was a mistake, sorry. Ebola. Ebola. Chineke agbago kebra nga de asukra mbeke. Hello, good Bishop. Good afternoon. Bishop, I don't know. Enya weli hu ga yiri hu de bu ba ko fu pa ko. Wela ya ba ko kebra nga ta ko shukra mbeke. Atom that touch here. From that touch Bishop, here. Bishop, I I think I don't told that know. touch ever. Mba. I want you I think I told that touch here. Get on yet to go to here. I got me shares in white house for Taga here. You turn there now at young gate to get my own. No. If I interview, I am interview. Yeah. when I phone get away like a lasso. I got wind down on a reflect and I'm a home of my the way phone on I give lasso. I got cool wind on a goshi. I got away phone and I'm a home get lasso. Bishop, ọ na-ala ka fon a nụrụ elebe ịsọkụ windo m na-eseti ebe ọ ga-adị nwoke ịhụ ha. Otele Rossana. I give here can we be. Here, America, we be. Mba ha ọwụ ibi ọwụ otu a. So, what to believe? Ee, Otu bụrụ bịara bịa nga amụ na anọ bịa na ya ịmara ya na-akpọ n'otu a na ọ nga sọwa ọnọkọ ibi ọnụ. mere gị Ee, sọwa ibi mere gị ihe ahụ mba eritala ihe mma ọ na ọwụghị ibi ọwụ otu a. A na-ada ibi n'afọ afọ ebe a na-ada ibi n'okpe amụ. ọ ga-achọ m data ọchị hia Bishop Minanga na-achịkwa n'ọchị ma bụ onye mbụ bifọ m na-achị ọchị m bịara here for serious. After all, ịma mmadụ ole lega n'ihe a ị nwere 1000 people watch gaṅụnụ ọ bụ onye egwuregwu ka igwuga ị nwere 1000 ị nwere 170.4 like nwee 1000 people no on following you so igwuga egwuregwu Minanga abịa ha egwuregwu ya abịara m adị m serious to you. ihe m ji ya ajụga gị na ama ihe ahụ ọwa ibi ị ga-awa ya bifo Ọwụghị m ibi m na-eme gwa ṅụ na ọwụ otu wee m nụ ihe a. Yes. otu aha ahụ Aha m wụ Amarachukwu Amarachukwu anya Amamune iwe onye onye Imo steeti ebe n'Imo ọnụ Imo local gọọmenti ebe nọ n'Imo Okwele precisely ebe n'Okwele Ụmụagwọ precisely ịdị afọ ole 51 years. Otele Rossana Hmm? ese 51 years awụ m tata
I hate it. Yes. Where could you have hichaa screen phone guy ebe a camera no? Okay, chere. Otele Rossana. Nwaanyị ka ị chọrọ ịlụ ugbu a onye na-abịa ikpo nshi ka onye na-abịa ikpo mamịrị. Nke ọbụla ọ ga-emeli ihe eme na. Ah, ị nwere symptoms of stroke ka ị chọrọ ịlụ nwaanyị ugbu a at the age of 51? Symptom of stroke, but mbilite oto ya. Onye stroke by 51, onye stroke tụrụ ya akụtụ. Symptom of stroke anọ na my family, I know that stroke. Nna gị aka dị ndụ? Yes, nna m dị ndụ. Otele Rossana. Ma nne gị? Mba, mama efego aka, mama gawagolo. Donna. Nwa Yarụkwara m mma nwa Chineke. na-enweghị nne. Orphanage motherless son. Iwu ọpara? Mba. Ụmụ ole ka i jikwe? Ofu nwa. Eleghị kpọrọ ihe m sọ wee ibi, eleghị kpọrọ ya? Otuwe. Iji otu wee mụọ ofu nwa kemgbe ahụ ga-erelasi chọọ ha nwaanyị ị na-alụ. Ọwụ m kọwara ihe a na-eji agaga. Elugola mbụ ije ya ụlọ akọwụ. Okay. Retired single father. Gịnị mere nwunye gị mbụ Tom that touch here, ọga? Tom that touch here. Onye otu wee Tom that touch here. Ekpochi iche onye nche. Ele otu siri m ahịa m rụga, ị na-agbado afa. Onye nche ka m bụ nna. Ọ gasị ga-achọ gị ọchị ebe a. Kedu isi na nọnyere anyị? Ala nsọ. Gịnị wụ ala nsọ? Ana m ala nsọ taa anọ m n'ala nsọ Holland. Gịnị mere nwunye gị ji laa? Abịa m obodo oyibo ya atụwa. Ekpe ya na Naịjirịa bịa obodo oyibo. Mba hụ alụrụ m ya bịa obodo oyibo ya achọrọzi akara aka ya. Ọ napụrụ gị nwa? Bata me na nwa ahazikwala. Nwa awụzikwana ụmụazị o toola dị mkpa. Iji agwụ ụra? Mba hụ mba. Ị gbala ncha mbụ? Agụ m atụrụ ngasị agba mme mgbe m nọ n'ime. Okay, ị gaala nga mbụ? Yes, ana ọwụ ewu ụmụazị. Okay, iji agba ncha na mkpọrọ? Agbara n'ime. Ọ gbara ncha mgbe ọ nọ n'ime. Ọwa ohi bugara gị nga? Ọ ga-asị m ga-achọ m data ọchị hie ọga? Mba. Ọwa ohi? Ọhịa na-eme n'obodo oyibo nna ịmanụ na iwe eze nnụnụ. Eze nnụnụ ugbo yes nnụnụ na-efe efe. Ọ ga-achọ m data ọchị ọga? Mba nọ na m na-adị m serious na esi m eze nnụnụ m gwa nsị ọgụnwe ịma ihe niile na nnụnụ na-efe efe. Ịma ihe niile na Faịlụ ọ dịghị? Mba. Akwụkwọ o ji adọ gị? Nwokele mba. Iji agba shịkọ sometimes? Elekere gba shịkọ. Iji anọ gị gbama shịkọ kpee nọ 51 anọ ịgbama shịkọ. Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ka m tarala? A na-agụtakwara n'ọnụ na a na-ata nna ọta na nwa, ọta na agadi, ọta na mkpu. Ego enyela ụdị mkpụrụ ị na-eti? Ego enyela ụdị mkpu ị na-eti gị sị m hụ? Oke mkpu m na-eti? Ana m etikwe mkpu ọ m ga-enye m tagide ikikere eze nyụọ.
taya nga ta di ikikere eze ma hụ otu isi ata achọ m data ọchọ ka bi respect ụmụ gị here Mba ọ ikikere eze ka m na-ata ikikere eze ka m na-ata. ọta ikikere eze ma ọ gị genotype ọgọ Eh. ah Eh. blood group ọgọ The same sabara gị wụ ah ọbara azụ mmiri congrats kpọọ nọmba gị 34 plus 34 623 73 9989. amakwala nwa nwaanyị ya kpọọ gị jesi aji ihe otele ị marakwa na ị gala ịda strok dịkwa mbụ No. gbapụta ọnwụ ya maka I ndị a don't do na-ite that. gị I don't strok do ga that. agịda I ya don't do egowe that. klin wee mamịrị ị Chere m marakwa sị agwango gala ịda strok wee gwakwa m Bishop, I'm serious to you because when I see what you are doing, some people they feeling in egwu, but I give you a congrats. I'm 100% shock. You want 1,000 something people online watching you, where 182,000 like. It's a very good thing you are doing. Oh, you're joking. And when the guy behind there follow n'ebe ịwọcha ya gị filie pepụ ga na-achị ọchị na-ama njakịrị filie na awa egwuregwu ka igwuga ya anyị mega awụghị egwuregwu m na-efe otele m sowere ṅụ beta asị m ka m join godonwu today and gị kpọgotekwana m so I like what you are doing enwere nwaanyị kpụrụ m nụ good ma a kpọkwana nsogbu anọ metụchiche aka ha iji ya I don't know. Hamburg Bianca. But maybe ever. Yes, I buy your camera. Book one buy your camera. We get on. Elolaji. Akwai mani ihe ọbụla m mere ga n'abalị ihe akwụkwọ m ga-adị rume gị ntabi asụsụ Igbo ka m chọrọ n'ọnụ gị a na-achọ m ntakasị eze ebe a gbanyere onwe gị ugwu were fonu gị tewe n'ala gị ila azụ Hold on. Let me share my bed. Oh, okay. tọnụọ na-enwe n'anya na wọtrọp ga na-ele m elele Rossana bịa were fonu gị na-echekwala ihe ọjọọ gịnị dị ihe a Oh, you can. ịlụọla di gwa m eziokwu ịlụọla di ihe a bụ Otele Yeah, oh, Otele. ị bụ Otele afọ how many years ịlụbeghị di For 30 years. ị dị afọ ole achọ m data ọchị laghachi ebe ahụ isi pụta m eme gị ntabi Chineke ama gị ọkụ Sorry. No. ị dị afọ ole I did 30. ọkụ ịma na ihe ọbụla anyị mere ebe a na-abalị ihe akwụkwọ mme gị ntabi hia ịbịakwasị m butuo vidio gị ga-ebutu ya esi m I'm sorry. No. ị nọ na di gị bịa nga I don't know. But I went where you working. ọka ị nwere enyi nwoke achọga di Yeah. ị chọga di ka ị chọga I told him. ị bịara ntabi Yeah.
ị gara interview Yeah, mere m achọghọ m di. emidoro serious people here Chineke agba n'ọkụ ịbịa hia chicha ndị mmadụ otele ihe dị ụka Hello, nwere enyi Bishop. nwoke ịkabeghị enyi nwoke ịkabeghị ihe ọmbụ gị bịa nga Eh, ọya hichaa ihe ahụ hitere n'ọnụ okay. hichacha ya Okay, sir. gwa onye ahụ ji foonu nke ọzọ na-ele ebe a sị ya shiti apụọ ọ na-emeko si awepụ foonu ahụ ebe a Gbanye fonu gị ọsịsọ biko abịa m interview dị. Close the door. Okay. Efichago m ya Bishop. kpupu ihe anyị kpuru isi Mba akwara nke akwa ọ bụrụ wig. Akwara ya akwa. Sorry. chetaghị ọwụcha ndị shi na mmiri ka ọwụcha ndị shi n'elu ụwa N'elu ụwa. echaga ihe ha elubeghị Mba anụbeghị m. emụọla nwa Ee, mana nwa m nwụrụ anwụ. isi nwa ga-anwụ na Ee, ndo ndo thank you. ndo thank you Oh, echeghị m sorry. thank you Enweghị na iwe. nwa gị nwụrụ anwụ gị sị m thank Ọ you Chineke dapụrụ m amaghị n'ọnụ ọkụ Bishop. mba tọchị from here Okay. were foonu gị dowe n'ala gị bilie ọtọ laza kwe mana ihe ọbụla mere ebe a na-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru megị ntabi Gawa na o nwere onye m ji ụgwọ Bishop. ha ewe foonu gị n'ala gị lazụ Yes, sir. thank you bịa nso ele onye use gị anọda phone si onye agbanye ọda phone na The phone na gbanye ọnụ the phone now. Ah, biko. onye ahụ wụ onye ọnwụ nwa gị Oh, my sister. tọnụọ were azụ bịa gakodo ihu gịnị ka ị sere n'ụkwụ gị ihe ka Bishop, ihe a wụ tattoo. Enwere m accident. M ewerezie tattoo mechie. iji tatu mechi oke ụkwụ ahụ zara aza nke ebe ntakịrị epe mpe Ee, enwere m accident n'ụkwụ. gịnị kọrọ gị ihe a n'ụkwụ Ihe a wụ ọkada. O tego mgbe m nọ secondary school. ya were foonu gị Okay, sir. aha gị Afa m bụ Amarachukwu Okafọ. ịdị afọ ole Adị m 38. na timbegwe gwesị dị afọ ole 38 ka m dị Bishop. 38 na eji ihe Yeah. ji anyị sọ dịka we eji normal age gị Ya bụ normal age m. 38 Ehe. ndị dibịa ha abịarala gị di mbụ Mba o. Onye dọta. ị rụọla ọrụ ọgbanje mbụ Mba. ọrụ mama ịwata Mba. hapụrụ foonu gị otu nga Chineke agbaghị Ọ ọkụ na-eme ka ọ chọrọ ịda m na-edozi ya Bishop. chewa Chọrọ agwa m ka ọ daa. na ga evugharị ga foonu nne gị na nna gị ha dị ndụ Mba ha ngụ. ndụ nna ndụ nna gịnị gburu nne gị na nna gị Nne m bụ ụzọ nwa yara ahụ wee nwụọ. Then nna m nwụrụ during COVID. Ọ nwere COVID. akara nka nwụọ ka ha nwụrụ na okorobịa na agbọghọ Nne m akachọrọ nka mana nna m kara nka.
ọnwa erughị eru na ọnwa ruru eru na famili. Ịlụbuola di? Mba. Onye mụrụ nwa nwụrụ anwụ ọkwụ ụgwọ isi gị? Anyị chọburu ịnụ mechazie mụnwa hapụzie ya. Ebe isi na-anọnyere anyị? Amerịka. Gịnị ka ị na-arụ? Ana m anụ n'ụlọ ọgwụ, awụ medical assistant. Medical assistant ndị shere mma, ndị ara akọwụ ndị ihe, ndị nkịta tara akọwụ ndị ahụ na Ndị isi dị mma. iji agụ ụra? Ee. Ọgụ ụra na ohi ụra. Ara gị osiri ike? Mba. Ha emeghe gị naanị otu nga gịnị? Ọgbanje ọdịgha? Ha emeghe gị ibilie nga gị bilie nga nwo gịnị? Ọgbanje adịrọ m bishọp. Ha emeghe gị naanị otu nga wekwa ị na-eti eme? Iji n'otu nga ya ememe gị taa Chineke agbaghị ọkụ. Nna nnọzi ọfụma. Ike ọjọọ kọwa ụkọ. Mba. Tekpa ọ dị nnọọ ka chi nwa nkịta ndị ọcha. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 6. Otele Rossana, mpa gị na mma gị mụchara? Ee. Ụmụ nwoke ole tara ala gị? 5. Aha ha? Raf. Ọ ga-adịrị gị na mma iji ekwu isiokwu nna. Ka ihe na-atụkwa na-asị fụ Gaa n'iru Raf na onye. Charles. Ọwa aha ndị tara gị? Charles. Godwin. Chimaobi. Na Chinwa. Ka ewu ndị ketara gị na Naịjirịa, ndị ketara gị na US ole ka ha dị? O nwebere onye m tara ebe a. Ele ihe kemgbe ị nọ US enwebe onye tarala Otele gị? Onwe nnukwu onye na onwe ihe dị dị. Afọ ole ka i biri n'obodo oyibo? Afọ 3. Ị nwere akwụkwọ? Ee. I ji eyi pant? Ee, m na-eyi pant. Pant ole ka i ji eyi n'ime? Sofu. Otele gị o ji eshi ushi? Mba. Ma ahụ eze gị? I ji eme nwaanyị na nwaanyị? Mba. Ị nwere vibrator? Ee. Gaa weta ya ma ahụ. Ọ dịrị ebe a. Ị ga-aga chọọ misi kpọrọ nwoke dewere onwe gaa were vibrator kụzụrụ dewere onwe gị. Gaa were vibrator tụrụ chere Chineke agbaghị ọkụ. Vibrator ji aṅụ gị ara. Enwere m nke na-aṅụ ara. Ị nwere vibrator na-aṅụ gị ara. Gị debe ya la ata gị ya la aṅụ gị ara ka ọ dị-eme iche iche. No, onwe nke na-aṅụ ara eme nkwụnye ya ebe a. Ara aka ịkpa kọwa aka nri. Nke a na nke ebe a. Ele nga vibrator ọgwụ nọ? Ọ nọrọ ebe a. Ị nwekwuru nke na-ata gị n'Otele? Ee, akwụ ya ọ na-emeji. Na-emeji. Ị gara were ego zụrụ ya tebere onwe gị. Enwere m enyi nwoke na enwere m feelings na bishop. So kita na Downward vibrator here ga mapụrụ. Ị nwere feelings. Downward vibrator here ga mapụrụ tebere onwe gị. So ta kita na enwere odi. Enwere boyfriend mma na enwe vibrator. Chere m akwa gị. Bishop ị na like ndị na-asị asị o. Ụta kwuru eziokwu kita na like ya. Mgbala anya ọtụtụ ekwusi use ya. Ị ga-enweta eji. Ị ga-enweta enyi nwoke ọtụtụ ekwusi use ya. So nweta enyi nwoke ntufuo ya.
Adị m asị asị, otu a ngwa gị ka ọ dị. No need to lie. Mmadụ agafego that isi asị. Otele vibrator na you. Ara vibrator na. Ibele nwanyị na nwanyị mbụ. Mba. Ịdị eti aka dị otele gị eshi n'imi. Mba. Ego enyo ma vibrator tawa gị n'ụdị ikpu ile eti. Mba, adị m etikwa vibrator mkpu. Mba. Okay. Ndị ụmụ nwoke ise tarala gị ele mkpu ile etiri ha. Ah, yes, baby. Ah, I'm coming, Nyuzie. Ah, yes, baby. Ah, I'm coming. Yeah, I got it. Wow. Mm-hmm. Oh, no. Jonathan, Abụ m AA. blood group, O positive. congratulations. Thank you. Dentist, Biko. Vibrator nwere ike ime no matter ihe nwoke tara gị, ị ga-adị satisfied. Eji Chineke, ịdị used to it. Ọ ga-eme gị, no matter what it is, ị ga-adị satisfied. Ihe m chọrọ ka ị mere m today, kwụsị use ya. Secondly, kpọọ nọmba gị. Nwoke ọbụla hụrụ gị n'anya bịara to you, anwakwala nwa abụọ rịa ọtọ na WhatsApp. Nwoke ọbụla bịara Mba. Awụmụ ụmụazị. Mba. na-ege ntị. Nwoke ọbụla bịara to you, conscience ma ị like ya, block ya. Nsị gịnị? Kpọọ Onye ọ nọmba. na-abịa kwụ nsị m blọkụ ya. Kpọọ nọmba gị. Kpọọ ya ọjiri nọmba isi ya serious ya with me. Adị m serious mana ihe m akpọ Kpọọ nọmba. Nigerian WhatsApp number mmadụ akpọ nọmba m ebe a because ọ ya na-edistract m n'ọrụ. Okay, kpọọ ya Nigerian WhatsApp number. +234 80 339 51430.